No Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo nabatara minista nke steeti na-ahụ maka ike ọrụ bụ barista Nkiruka onye ji ọcha onye nta akụkọ anyị n'obi gọọmenti Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Ahụ bụ onye a nabatara n'obi gọọmenti nke dị n'Awka mere ka amata na ọbịbịa ya na steeti a bụ iji wee kọwapụta amụma aka na-achị ala Naịjirịa bụ President Bola Tinubu wepụtara n'ọnwa Eprel mkpụrụ ụbọchị 15 nke afọ 2025 bụ nke ọ kpọrọ Labour and Employment Program. O kwukwazịrị na amụma bụ iji wee nyere aka ma nye ndị na-enweghị ọrụ ha ga na-alụ na Naịjirịa. Ọ kọpụtakwara obi aṅụrị ya n'ebe Anambra steeti nọ bụ nke o kwuru na ha na-eme ihe tụrụ ndị mmadụ n'anya n'ebe o metụtara obibi ndụ nakwazi nkwalite ezi ndụ ndị mmadụ, ma kwezie na ọ ga-abụ mmasị ya ka steeti a nakwa gọọmenti etiti jikọọ aka ọnụ iji wee nyere onwe ha aka. N'aka nke ya, Gọvanọ Soludo onye nọrọ n'oge ahụ wee kwumekwe adịmuchu gọọmenti ya n'ebe ọ gbasatara nkwalite ụmụ ntorobịa, inye ụmụ ntorobịa ọrụ nakwa nkwado ha, mere ka amata na Anambra bụ ndị dị njikere ka ha na gọọmenti etiti rụọ ọrụ iji fụ na a kwadoro ụmụ ntorobịa nọ na steeti a ka ha nwee aka ọrụ nakwazi ihe ha na-arụ.